Adema, a very, very quick one. Notice him fly up and down, signed by SA to the governor on monitoring and implementation. China Sawaneri. I saw the flyer and I saw the announcement about illegal parking, Guinea zone, Bobo Tibo, na Hindi zone. I will paste it here so that you can go through it. I asked who government Mana, I think this announcement is coming way too soon, way too fast. Ka disband the chara entrako, ka suspend the chara entrako. As if after all, without entrako, there are other government agencies that can also be doing what entrako was doing before they were suspended. Anya si government arụrụ ha. Anya si kwanu ndị na-agba moto, ndị ọkada, ndị dis, ndị onye ọbụla akwụilala onwe ya ugwu, onye ọbụla akwụila onwe ya ugwu, respect ya the law, respect ya rules and regulation on the highway, and of course, ihe government chọrọ ka eme si mee ya. But what we will be against, ihe anyị ga-adị against, personally me, ga-adị against, using this here the SA crew now, using it to maltreat people. Using it to start doing the entrako mereleme, ihe jirimachi entrako. I convert Isaiah now to ihe SA on monitoring and implementation game. Amami na gota, ebupule entrako now. Ogozi ala Chinasa nwane eri now. Uzi onye jiz office here now. Na-emezi implementing kan and cause and cause and cause. Anyasi hu government arụkwala ọrụ ya o. Gekwa m ntị ọfụma o maka ndị inciting. Maka ndị inciting. Anya si government arokwala ọrụ ya. Ihe anyị na-ekwu ka unu na-arụ ọrụ na government agency, respect human right. Respect yano human right. Respect yano the dignity of each citizen and resident of the state. All we have no so kwale kwopwe. Onwe hoso. A government agency can still carry out its lawful duties without violating human rights. Of course. A government agency can do whatever Ochorime civilly, in a civil manner, with a human face, without unnecessarily violating the fundamental human rights of any citizen or resident of Imo State. That is what we are saying. So Ubua SA on monitoring and implementation, China Sawani Ripaliri. Ehem na gwaya. Uno na no ngo for ya metebe to ye okya uno na no here ya metebe to ye ya mete hukweno ma akusuo mo mete aga ma akusu ya mete me to ye ka hapụ ịdịka nọ nso kwa onwe ihe gọọmenti mere na nso kwa lakịrị onwe kwa ihe gọọmenti mete ọfụma mụnwa bụ chi nọ nso ba nọ nso nkwa na-eto ye. I'm telling you, but gọọmenti emete the way I jiri to ye bụ the way I ga-eji akọcha ya. That is balance. You have to balance. So what am I saying? It is a kind of appeal to the SA on implementation and monitoring to the governor. Kohapu kwi me mistake entra komere. Kohapu kwi me mistake entra komere. Enough of killing. Enough of accidental killing by government agencies. Enough. Enough. I have to hear you also. I have to hear you also. I have to hear you again. Nimo State. How we hear you? So, kunu na implement ihenda ho edere na akwụkwọ. Let it be with human face, and let the right of every Imo citizen and resident be accordingly respected. Onye dali iwu diara otu enwere onye di iwu for onye di ru traffic ote sheme owuri buru onye ahụ eburu onye ahụ gaa n'office onwe ngwo na akwụ ya akwụ ụgwọ na akwụ simple oweghị kụwashiwa moto mmadụ ịgbawashiwa taya anụ m na nwere taya agbawara the other day ịgbawashiwa taya ịkụwashiwa windscreen ịman handle wa driver ma we mewe ha ka ga-asị na onwe ihe ha ma we use ekwe ndị yuzuru na entraco now ndị yuzuru na entraco nwere ike laghachikwe now onye ke use ha now we are monitoring and we are watching.
We will not accept any violation of human rights. And we appeal that Oru Igarua now, the SA, from this announcement, let it be with human face. Enough of violation of human rights of Ndimo, especially Ekwafuobara, Ndimo, Mabunde Pinimo. They won.